agwa ọkụkọ tiwara ake adịrịsị ndị ọba odokwa eji mara obodo ya nwoke eteghete nakwa dike ndikelele akwa Igbo odogwu ụmụ Igbo ibe ịrịba ama na-eme ụmụ Igbo ibe ịrịba ama na-eme ịbata na mba ijebe naanị ọba ebe afọ ka ibe na-eme ụmụ Igbo ibe ịrịba ama na-eme ụmụ Igbo ibe ịrịba ama na-eme ọkwa ịbata na Anambra ijebe naanị ọba ebe afọ ka ibe na-eme ụmụ Igbo ibe ịrịba ama na-eme ụmụ Igbo ibe ịrịba ama na-eme ịbata na Anambra ijebe naanị ọba ebe afọ ka ibe na-eme n'ọba na nke onye agwa ọkụkọ tiwara ake adịrịsị ndị ọba odokwa eji mara obodo ya nwoke eteghete nakwa dike ndikelele ọbara tụrụ ihe ngozi ọbara akwa Igbo odogwu ụba akwala ijela n'ije aka na ụbọ ome Igbo bụ Igbo ibe ịrịba ama na-eme ụmụ Igbo ibe ịrịba ama na-eme ịbata na Anambra ijebe naanị ọba ebe afọ ka ibe niile na-eme ụmụ Igbo ibe ịrịba ama na-eme ụmụ Igbo ibe ịrịba ama na-eme ịbata na Anambra ijebe naanị ọba ebe afọ ka ibe na-eme naanị ọba na nke onye agwa ọkụkọ tiwara ake adịrịsị ndị ọba odokwa eji mara obodo ya nwoke eteghete nakwa dike ndikelele ọbara tụle ị na-akwụsị ọbara ọra agwa Igbo odogwu agwa ọkụkọ tiwara ake bụrụ obere akwa ike unu makwa n'odogwu abụrụ oge mma chachali ọ bụ ibe odogwu na-eme ka eji akpọ ya odogwu nna m bụ ijela n'ichi adị m etiri ofe ka egwu ọkwa ịghọtala ya egwu m bụ egwu ndị ọgaranya egwu ọgaranya ngada m ịma n'obodo na-eke uko ọkwa mmadụ ka vaji eko maka na ọ bụ mmadụ nwe obodo ya eru na akpa ọkwa ịghọtala ya ya nwere ndị eji mara obodo banụ ndị obodo ji eme ọnụ onye ka ịgba mụ na-etili ọ bụ Chief Dr. Chidozie Nwangwu ọbara tụle dibịa ọbara tụle na-agwọ ọbara ị na-agwọkwa ọbara ọla adreesị ndị ọba ego dị na buutu ndị izizi ọba niile
akwa ọkụkọ tiwara akị ịma na ọ bụrụ obere akwa odogwu eji mara ọba ofu nwa ejikwela anyị evi ọkwa mgbe ọ mụpụtara sụọ ọfọ naanị obodo na-agba ya nkiri akwa ọkụkọ tiwara akị I nwere oge awele ịma na I nwere oge